iru nwa nka na ọnara Igbo na-eriri eziokwu akwụkwọ nwaọna aha ka ndị be anyị teguru odo ji kpaa nzu n'enyi iru nwa nka na-ejebe eje ọgọdọ ọgọdọ ejela na oyi ekwu uwe gbuo oyi onwe ma o kwe omehihie iru nwa nka na ụwa kwe nwanji na-eje ewe ihe ụwa kwe nwanji onye nwe m na m nwa ọnụ m ewuchiweka n'oko nji ogide mkpuchi na ọnwa egbuche mmadụ kwụsịrị m eke gburu ebe mbe m ka ebe onwe m ibu nwa nka na nwa ụjọ nwa ọnụ ọnwa ụjọ nwa ọnụ nwa arọ ụjọ idu nwana chiduwa na anaghị chieze na mgberuelu onye okechiri ewekwe ọzọ obobi idu nwa ọnụ ogbobi idu chi ọzọ mara ya ada nwa bụ idu ọzọ ọkwa m chịrị nwa bụ idu oboba chieze na mgbe ogogi nwoke na nke nwanyị ọkụ obo na-eka mma nwa bụ idu chịrị m na nye okwara nye bụ nwoke nọ n'ogogi nwoke ka mma obobo idu ọda na mgberuelu onye okiri ewuchi m oyi ụwa mụ na chi m edu nwa otu paba otu ya n'isi mgbe ji nwere ewuchi m John Ude nwa na-ama ngede n'otu emeri ọnwa ememe gị ire ọnwa ememe iwe oge bụ ụmụ na-eme ome ọnwụ jaja emeri ọnwa eme bụ nsọ chimeghe ọnwa ekwenụ ndụ kpụre ụwa mee ọnwụ bata obodo eju ụwa mụ oyi na chimeghe enwe ka ha na oku na ama ya uhie